Nezindibo, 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 ọkwana nne ka anyị na-eriji ọhụrụ ọkwana nne ka anyị na-eriji ọhụrụ ala na-azụ nwa lehu nne ikenga bụ ọgọgọ na bụ nne ikenga bụ ọgọgọ na ọkwanne ala na-azụ nwa lehu nne ọhịa egwu ka a na-eme n'ezi ndị mbụ ndị egede ndị buru ụzọ bụ obu na ya ka anyị nọ n'ụbọchị tata bụ ọrịa ọ mbụ okoye nwabaeze nwa nwoke chebụochego mmadụ pat abasịrị tata bụ ọrịa ka anyị kene chi nwe okike mmụọ nwa na mmụọ ọ bụ na ifie ka anyị ji afọ ife tata bụ ọrịa wee nye ama mmiri na-ama anwụ na-egbugharị n'akụkụ mmiri nke izu ike bụ mmụọ nwa anyị na-edo anyị nwayọ na-enweghị nsogbu ọbụla ọ sị na nne ka anyị na-eriju ọhụrụ anyị ga-eje na ha bụ ọrịa ụkwụ akpọ tata bụ ọrịa na mma na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka anyị ji anọ na-atụtụrị mbụ ọ sị na nne ka anyị na-eriju ọhụrụ anyị ga-eje na ha bụ ọrịa tata na nkwadobe ọnọdụ ugo maka ọgbụgba nne adịnatarago nso a sị na izu na-atọ today fọdụrụ ọgbụgba nne nwanyị so ka iwee mara na ejighị izu na-atọ mbe jiri kwawa ọgụ ya n'ezi ndị Igbo ọkwa n'ezi ndị Igbo ebe ndị mbụ na-egede niile ndị buru ụzọ gbuo obi n'anya ikenga omekachie mụolihu nne yes a sị na ala na-azụ nwa bụ nne ka ọ bụ n'ohimiri ike nga ka anyị nọ na mgbe ị maara na mgbe ị na-amaghị ogbuehi ha ba orie ụkwụ akpọ agbara gadasa adịghị okwu na ọmụrụ nwa ọ sị na ọmụrụ nwa ka nwa ji amụta nwa mana a lot of us amaghị wee na-ebu ọmụrụ nwa agha na agbamndụ eziokwu anya pụjupụtara ka ị na-ebu agha na ọmụrụ nwanne nwaanyị ka anyị nọ n'eriri na-adịghị ntị bụ ọ sị na ọmụmị ọkpụkpụ ihe ụtọ anya pụjupụtara ka ọnụ na-ejupụta a sị na n'ihe ụtọ anya ọnụ rijupụtara ka ike na-ekwupụta mgbe ị maara na mgbe ị na-amaghị n'eziokwu nke olileanya maka ụbọchị owuwe ihe ubi ka ụvụrụ na-ebukọrọ ụmị ọkpụkpụ ụbọchị owuwe ihe ubi ka ị ga-anọ mara ngidi bụ ngidi mara nne bụ nne mara indeed ọkwa n'eriri na-adịghị ntị bụ ka ọ mụrụ nwa nne dị na-agbọnịkọ a na-atụrịkọ esi n'ikwu nne si jee n'ikwu nna si n'ikwu nna jee n'ikwu nne na mmụọ na n'ife ọ sị na nwa nọ n'ahụ nne ya nọ n'obuke si ebu obu n'eriri na-adịghị ntị bụ n'ezi ndị gboo the ordinances of the owner cannot be changed ọ ihe mmụọ kwuru ka mmadụ na-eme ọ sị na the ordinances of man cannot be changed. A lot of things are changing the ordinances. A lot of things are trying to remove the ancient loot. Ebe ha tinyere biko nke ị na-ewepụ ya ha na-asị gị wụọ ya fuel ka ị mụọ ya ọkụ maka ndị na-ana ewepụ oke a na ndị bụ odobe mana ọ kaara gị mma na iji anya odobe wee fụ ihe ị mere onwe gị na mbụ ya so ọgbụgba nne nwaanyị adịgo nso na nchukwa ka anyị nọ ka anyị pụta n'igwe ka anyị chinyere mmụọ nwa okuke mmụọ nwa na mmụọ na-enedo ala anya na ife anyị ji afọ ife na aja na obu na mmiri ahụ na-ekwere egwu agụrụ adịghị igbo akwụrụ ọnụ enyi mba bụ enyi na ikenga ya ka anyị nọ ọ sị na ọkpụkpụ si n'olulu wee pụta n'okuke ndụ ala na-azụ nwa bụ nne na ọmụrụ nwa ka nwa ji amụta nwa amụta nwa na nhachikwa ọ sị na ọmụtonite ọchara ibi ihe na ekekere eze ka igbogiri nọ n'azụ ibi ya so na nnedo anya o nweghị ihe ijiri bịa nweghị ihe ị ga-eji na ka mmadụ ghara ịkụghapụghị nke bụ nke gị nke a bụ nke gị mmadụ anaghapụnaghị ya jee na nchukwa on the existence of all existences ada ebu a na-ebu iri ahụ etibuo wee zochiwekwa ọ gaghị ezuzi
So you need to know. You need to come back in full force. Can you rejuvenize here with the self-own, the originality of life, the genetic body boom? Can you boom our existence in truthfulness, in holiness, and otherwise? N'ihe ọṅụ ihe udo na ịfụnanya ka anyị ji nọrọ na nchekwa na ọmụrụ nwa ka nwa ji amụta nwa, nwa amụtakwa nwa. You know, when you know and when you do not know, you must have to sit down ma were mmiri